Nwunye aka na-achị Ọra Steeti bụ Anambra Oriakụ Nonye Soludo ekwugo na inye ọzụzụ ọrụ aka bụ nnọọ atụmatụ okpukpo na oyoyo iji wee kwu na ndị nke nọ n'ụlọ ebe a na-enye aka mgbazi na obodo Nteje bụ ndị nke etinyere aka n'ọrụ ka ha wee bara onwe ha uru bakwara obodo uru. Oriakụ Soludo bụ onye nke wepụtara nke a na mkparịta ụbụbọ ya na ndị nke nọ n'ebe ahụ nke ewuru site n'aka gọọmenti steeti a iji wee na-enye ndị mmadụ mgbazi ọkachasị ndị nke nwere nsogbu n'echiche. Onye nta akụkọ anyị bụ Daniel Ezigwe ga-ewetara gị akụkọ a nso. ka ya na ndị na-anata ọgwụgwọ na ya bụ ụlọ na-enwe mkparịkọta ụka ka nwunye aka na-achị steeti a nọrọ wee kwuo na ya na kọmishọna ahụ maka ụmụ nwaanyị nakwa ọnọdụ ndị mmadụ Oriakụ Ifi Obinabọ ga-akparịkọta ụka ma tinyekọta isi ọnụ ịhụ na ebidoro ọmụmụ ọrụ aka na ya bụ ebe iji wee nyere ha aka ịbụ ndị ga-amụta ihe dị iche iche makwa bụrụ ndị ga-anọrọ onwe ha oge ha ga-apụ na ya bụ ebe. Ọ nọkwara wee kọwaa na mmadụ 10 bụ ndị agwọtagoro ma kọwaa na ha adịgo njikere ịla be ha dị iche iche bụ ndị a ga-enyere aka iji wee bido ndụ. Nwunye aka na-achị steeti a nọrọ wee too onye mkpokọba ya bụ ụlọ Oriakụ Ndidiamaka Obimma nakwa ndị ide na-enyere ya aka n'ọrụ n'ihi mbọ ha na-agba ịhụ na ọdịmma mmadụ bụ nke buru ụzọ. Kọmishọna ahụ maka ụmụ nwaanyị nakwa ọnọdụ ndị mmadụ Oriakụ Obinabọ onye ministri ya na-ahụ maka ya bụ ụlọ nlekọta ndị mmadụ bụ onye so na ya bụ njem. Ụlọ nlekọta ndị ahụ adịghị Nteje Rehabilitation Center bụ nke nwere ọnụọgụ mmadụ 63 dịka o si dị ugbu a site na Nteje n'okpuru ọchịchị kansụl Oyi. Abụ m Daniel Ezigwe.